Ekwulobia ebidobe na-egwu ndị obodo oyibo ayọ kwado ibe mere no obodo oyibo gberu ndị egwu obodo oyibo ndị egwu Ekwulobia ebidobe na-egwu nne nwoke ama akwụkwọ nna nwaanyị ama akwụkwọ ọbụzọpụ weta akwụkwọ nye ọzọ ije ya ndị be anyị ekene m nọ afọ m Dr. Ekwulobia ọmụnwa bụ President Ekwulobia Community USA and Canada anabịa ECUC ndị bịalụ na association a bụ kpọkọtara ndị Ekwulobia bi na US na Canada bụ ndị so na ihe anyị na-eme ọ bụ mmadụ ndị Ekwulobia niile bi US na Canada na so anyị eme meeting o nwere ndị so na ọgwụ na awụzi ndị Ekwulobia kama fa chọrọ ịnọrọ onwe ha so abịa ndị Ekwulobia nọ US na Canada so ma ihe anyị adịbe dịka ebe mmadụ 40 or 40 something so ka anyị put that baseline ka anyị wee malụ were hata ihe anyị na-ekwu wee malụ the enormity of this project so mụnwa wụ tabụ August 30th ka mụnwa bata ka m si US wee bata ka m bịa fụ ihe anyị na ife anyị lụrụ ebe a so nke a nna kịta bụ the first time m na-afụ ya n'ife abụrụ nke a na-esete na TV so ife fụkwa juru m afọ nnukwu o represent ife anyị fụ and ekene ka anyị eji wee kene ndị be anyị niile ma nwoke ma nwaanyị dị US and Canada bụ ndị ọfanwa mụnwa just onye isi ka hụ all ndị members ọfanwa gbagharị ego ewetara ego agbakọnọ eji wee mee ihe a which at a conservative estimate ihe anyị na-ekwuzi ihe a kịta ebe a ligoro anyị bụ almost 40 million naira ma itinye ma toilet ma ife niile emere ebe a isi ebe a gaa kịta ịfụ ebe a bụ toilet mana onwe otu esi elu ya then ife niile anyị rụrụ ebe a anyị rụrụ ya ka ọ dị standard ịfụra na-abụ toilet with water system, you know. So each wing, Hostel had the 4 wings. So each wing will 3 toilets and 3 bathrooms. So another 4 wings. So it has the model. Lose your masses there. So 2 guys well there. Then we can shower. They put the shower here. Put the here in. Then cable sink. Otu anyị si elu ya bụ ife ka ọ dị ka ife ụmụ anyị nọ na US na Canada ga-eyuzu ọ bụghị jos na ya na-alụ ya ndị mmadụ kema na kedu ife dị mma ụmụaka be anyị ga-eyuzu wee gụọ akwụkwọ so ọ bụ na ha wụrụ ebe ha ya eje toilet fa concentrate na ịgụ akwụkwọ ọ ya the maintain ọ bụghị onye na-echebe ya agbado ama na-echebe ya onoye esi wee flush toilet oje kezi mgbe onye eji nwefe wee gụọ akwụkwọ so mgbe anyị mesịrị ya wee sị ma anyị bịara ebe o nwere bed anyị fụrụ ebe a wee sị ịlụsịa dormitory hapụ ya ọcha bogobogo na ọ dịrọ mma so ndị members anyị kwa wee sịkwa na otu aka na ọdịnọfọ amadị so na anyị eme ya ka ọ chaa acha anyị wee lụọ 100 bunk beds otu ọ dị kịta ọ dị 100 1 2 so each wing bụ 50 25 this side 25 this side so I wee tinyekwuo matras wee tinyekwuo pillow so na anyị ya afịa ha nche niile bụ pillow na matras so ihe ọ dị in total bụ 100 bunk beds 200 mattresses and 200 pillows otu ọ dị ebe a ka ọ dịkwa the other side so I change kwa if we have new PVC new ceiling ọ dị anaghị akụzi ceiling nke ahụ na PVC ọ ebe a na-akpọzi ndị a wee mekwa ya wee waya kwa ọkụ wee mee ọkụ ya ọ dị conduit maka ọ dị ka sị na nke dịbụ ebe a atọrọ ya atọ so I wee sị oke na ọzọ ihe emezi so I wee mezie nke a ihe ndị oyibo na-akpọ conduit ya esi n'ime aja ewee ha waya onye na-abịa jee tọrọ ma na ọ na ya egbuwasị aja mgbe onye na-egbuwasị aja emekọta mmadụ abịahụ ya no so ọ ya nwa ife nakwa ebe a anyị dozikwu ya afọ nwa ma ndị na-eyuzi ya ga-ama ife o nwere ike wụrụ study afọ nwa ga-ama the same thing for ebe a
Then I na choose you gonna the next wing kita. Eba our stairs. Yeah, stay well. Then I give another the next wing. Who for qual Otua. The other side of the eba kwa. Bed. Each wing bed here the that is 25 25. 25 25 50. Now na kujiko na 25 25 50 over 100. Man, due to each bed, we not double all bunk call. Sorry, the bunk call. So total bed space are 200. So I look at the mattress so to call on eben. Yeah. So I go. So the essence even you I call you abo. Ni fa abo. O ma ha go ba. Ndi be m bi na US. Ndi ne to lega won nyom wan na Nigeria. Most people mana aye mana obo so sa aye nwa. Owo maka aye nwa, ime maka go nwa. Onwe ifi ye men. Obo ha spirit eji eme ife na eme ebo maka ndị ọzọ. Atego. So ebe akwụkwọ ebe all the same thing kwa. Ebe ọhụrụ ya ama ife eji ebe ama ebe ama ike wo study. Yeah. So ebe kwa ya the same thing kwa on the other side. Same toilet. 3 toilets go on at it. Then the toilet, then I'm going to shower na when was the boy when your body charm? Yes. So not really I put my cordon no sanitary implications, the high whatever. Yes. You know, it's a toilet, and we boy a quacker. Go hale mess up what you met $5. They butcher all kinds of wakey spread, all kinds of disease or germs or infection. So to a guy see me, you know, going the new PVC. So eba will name the card. Yeah. So eba back on. Ifo otosi dị n'ile ebe I created that awareness. I'm on number school I don't matter and you so who says that we won't come back to the glorious days of this school? Our ambition. Can you feel Ekwulobia girls or urban girls Ekwulobia? I'm with the best na this area. So I want to provide the enabling environment. Yeah. Then who says no more face na jam? And remember, if you think that education is expensive, try ignorance. Ignorance is the most expensive thing in the world. Yeah. So if we're able to create intelligent citizenry, then we have Ekwulobia
I hedge wega. So can anakete eme ne Mr. Nnamdi Okeke Nnamdi bia agbanoso. Then na camera. Onye abu isi akwụkwọ ogbu na project a. Cheko na ya kono azu ya kono kana mo camera bia ni. Onye isi akwụkwọ ogbu. Onye nwa mere this project wega ofuma. Anyị nwa anọ ha. Mo we si US be ebe. Onu nwa members so na si US be ebe. Onye awu our eyes and ears ebe. Well look there. Well, I am my vending contractors here. I quote here. I was na I chewe. Mbaye with the chewe contractors I am all. So we did not want to make perfect the enemy of good. So we want perfection, but not at the expense of good. So we can take good. So I will be there. And don't Nnamdi Okeke. No my no but over my Mr. Nimbo. Thank you so much. So yeah. So I'm talking you Google. So you have one at the other section, whatever. So the same thing, Doku. So basically, can you see on the camera? Then I have to see on your camera. Can document here. If I open no one by my person, is one okay, is one for you. Man is one, is where is you. On wine, maybe in an end. Come on, man, to buy a hot channel and to buy a hotel. If you be an adam, is one wine. Is uchago beni na on wan ye kusumenka bambo ahod the mother ahod home mother onye je school go onye which people know. So that's why we pray say very important premium at the only girl school na buy called very good only aye go mana if you get nwe anya angle bụ na ụmụaka abatara ebe a nọdụ ebe a na-agụ akwụkwọ ka fa hapụzie ego ha gụọ akwụkwọ fa ewe concentrate fugode ebe ahụ concentrate zie ndị fa na challenge ya bụ ọsụsọ ndị nọ na Ekwulobia ọ ma ndị na-agụ mana King's College mana Queen's College mana ndị a na-agbago face Deeper Life School. So you have to make the same, you have to provide them the same environment. O nwere ndị ekwu ọsọ mana anyị ji lamp wee gụ na gbaa ego. Yes, anyị ji lamp wee gụ eji ahụ anyị isi. Ị gaa n'azụ alụcha ife niile a na-alụ ọ bụ na o nweghị ezigbo surroundings. So ya maka anyị ji wee bịakwa azụ ebe a wee dochie wee tiwe dịka ebe a wee pọmpụ sete ebe a. So ha chọọ ịsụ akwa ebe a ka ya na-agbasa na akwa ha etizie ha eji aka ha wee tinye. Then anyị bịa ebe a ịlụcha ife enyi dị mmiri ebe a. So I wee thank God na asị na borehole dịbụ na school a dị mana I will get to that. So wee jee ebe a wee tinye level overhead tank ya. Each one of them 1,000 gallons. So the 2,000 gallons they know about. So that I will see about where sell pipe where the borehole at the school. Where will here? Where will there? So that factory when you such a and that's the one is when you were on a while my whole shower ma when you try me flush and million. So I can I will here. See if you go and wake in a bugum milli. Ni moon about. So you have his island Bible, may before I will be the way when we find them. You go pump on so that I want to try one me. For her, how about me? How about pay West Swap and the channel neither West Swap. Then I will notice one. Nine even maybe or maybe maybe. Yeah. So I will notice one. Now, agent at the other side. Now, soccer way in other chagada. So I will say. No, but leave the patch right. A patch right. I na patch on a leak. So the best thing I have here, ever. So I will be. I don't know if you okay at there. I will not okay at there. So if you, I will be able well look what 2 soccer ways. And then man no do milk can. So hello diva no do milk well their own risk. So I look try and will be the cobia. Ibaze yaka guy na. Na edozi kita mana aya agafego the danger point in there. So alocha gị asa na alocha hapụ ya 21 days. Ewe bupu ewe tọọ ya. We just slab we cover. Oga okwe ekwutekwe nye. So thank you. So okwe na ogo ife na so I mesia ya ife aka ya alụ ala because onye so kata okwe na nsi ehike. So ndo ka chọkwara ịgbọta aka nyela aka. Ije the other side reflector enwe. In fact, ebe a na ebe a kịta as I speak to you,
I etinyego almost 1.5 million na borehole ebe. As na sumo, solar sumo dị na ya maybe. Fa na alụ ya kịta size because alụcha ife a. Ọ bụ na million ha na overhead tank ya. Ọ bụ na million ha ma toilet ahụ fọ. Ọ kana ma na egwulu pit toilet. Bụ nwoke. Yeah. So, if I do the only thing will come on and I look other. And I have to say, oh, back at me. I'm on the head, the joke. So, if I'm back at the awkward on a schooler, if I make go, why go? So, foundation again is a challenge. And if I'm waiting for why na all ka onye na-akpọ high chief Ezemmiri n'ụla n'Ekwulobia mana onye ụla bịa wee 2 million naira wee support why. So if I na kita ekwu part of ego that 2 million naira onye na dị n'ebe. So mgbe e gwakwara ndị members anyị last week na borehole a mebiri atụwa ego. If I need almost 900 or 1 million naira atụta more than that. So ebe a ka ya na kita a na-alụ ya. So ndị ba ekene m so echi August 31st ka anyị kpọziri Ekwulobia na igwe na ndị Anambra State Government ka ha bịa ka anyị were ka ihe anyị lụ chiva wee dọkwuo ndị aka na ntị na ọgwa na ịlụ alụ isi na anyị maintenance sustenance. How do we build this and over a long run able to sustain it and make it available for future generations, not just the immediate year, next year, but to be able to afford people the same opportunity in 10 years. Call level if maybe child before I be a lawyer. Before maybe class bawa amali family or na watch that to an. So all ya we find US I about my PG. Thank God, Chief those millions big as the Chukwu million. Then we have the chairman of the occasion. The royal father of the day, Gabo, His Royal Majesty, Sir Engineer Emonyenek. Then we have Piano as royal father. Then from the government time with the governor I had, then the chief of staff, who understanding says Adri, and the commissioner for education, Piano BH. So I will wear Hanya Fanaka. Fafupo no about public-private partnership. Government cannot be the solution all the time. I am people. Then when the government has to create the enabling environment that private individuals when we keep their in. And part of that enabling environment government provide at least to monitor the buildings, to monitor the infrastructure. Monitor and may evaluate periodically to make sure that things are where they're supposed to be. This is abandoned property. I don't imagine even now another money. So I can work on that book on the associate and then I work. No Yabalaya Kebe, Kabefu, go to order, buy handed over. Now I help I lawyer for my aunt ever. Omo would never go to school. I'm not there for sure. I know what had the wrong with it, but I am on whatever on my headmaster account. Headmaster Michael Ezik, number one. So I'm a product of educational environment. And the two are called the funding members signing on the US and Canada. Most of them go out now. Ekwulobia, aguata school, Ekwulobia girls, Nanka girls, Oga girls, all these local schools where you will make here. So no matter in America, not US, not USA, doesn't mean they are born. Ogo nego ya, one nego one ya grabber, one or go wine somewhere. Or even in the if they're not even related to you, or good even the surrounding towns. If I go a benefit there, it will pay everybody good. So again, my name is Dr. Ekwulobia Ezike, president, the outgoing president of Ekwulobia Committee USA and Canada. My hand over now September 30th. So thank you very much. I will not say as a Joffe Ekwulobia. I not say no, those are pliche. The president of Ekwulobia Town Union. Yes.
ọ bụ eziokwu na APG ga-achọ ka ya na ndị executive nọdụ mana ana m eche na ọ ga-ebogotekwu n'oche nke a ka ọ ga-abụ onwe ihe ịhụda ntị ya na igwe ga-ada ka ha darịta ya. Yes, Ebube Ekwulobia, anyị na-ekene gị. Dịka m na-ekwu wee na-anabata Eze Jọfọ Ekwulobia wee na-echeta ama m na ọ bụ ịkpalụ ihe aka obi na iri ji Ekwulobia nke ga-adịkwa nwanne echi. Ama m na arrangement ya ka anọ wee sị ka m were ohere a kene mkpọkịtị Jizọs o were nupen nne ekene gị. Ana m ekene ndị ọzọ zọrọ okwu dị mkpa ịfụ na mmemme a Ekwulobia ga-eme echi na nwanne echi na ọ dara ụda. Anyị na-ekene ọnụ bụ ndị si ihe a ga-eri ga-adị, ihe a ga-aṅụ ga-adị, ihe a ga-eji nwa aṅụrị ga-adị. Ọ ka anyị kene Chineke gwa ya onye ọnụ ya nyekwa ụnụ maka na ihe o nyere ụnụ bụ anyị maka o nyere ya. Ya bụ anyị si etu a na-ekene ndị niile gbara mbọ ịfụ na ya bụ ihe a na-akwado na-aga nke ọma. Ekenego m ndị executive ndị Ekwulobia wee kene Fada Eze Nwankwọ. Ekwuru m na nnọkọta Ekwulobia tata nwere ndị riri mgbaraka ọnụ dị na ya mana tata anyị anọkọtago n'obi aṅụrị. Fada ọ ga-adịrị gị mma. Gbazuo agụ Reverend Canon Dr. Ezibe ọ ga-adịkwuru gị mma. Mgbe anyị na-agazi n'iru ka m werekwa agbara na mmiri pọtọpọtọ ihe apa n'aka ọ na-ere onye chi egbu biko ka ọlọ na ya aka n'ụzọ pụrụ iche biko ka anyị nabata ya. Mgbe anyị na-anabata ya ka anyị na-ekenekwa Ojichukwu. Ojichukwu na-achịkọta ụmụ Ekwulobia bi na Abuja wee na-ekenekwa n'ụzọ pụrụ iche Ikemba, President of Ekwulobia Community, United States of America and Canada. Biko Ojichukwu na Ikemba ga-anọnyere gị n'oche ebe a ka ọ ga-abụ a na-adaba. Biko ka ọlọ na ha aka. Thank you very much. Yes, dịka ha na-ewerezi oche ka m were ohere a wee kenekwazie Ekwulobia Old Girls Association. Ọ ndị gụrụ n'ụlọ akwụkwọ tutu ọ bụrụ Urban Girls maka na ndị na-agụ kịta a sị na elebe agadi nwaanyị anya na ntị ọ dịka eji wee mịa ara. Ndị a na ebe a nwere mgbe ha na-abịa akwụkwọ n'oge, nwee mgbe ụfọdụ n'ime ha na-abịa late, nwee mgbe ha so asụcha ebe a, nwee mgbe ha so bụrụ prefect. Na ihe ọbụla a na-eme na school a, if you want to know the history, na ndị ga-ajụ ebe a maka na ha ma ndị gụrụ before ha abata mara ndị ha na ha gụrụ were marakwasị ndị na-agụ n'oge a agwe na-asụ ma ọ ga-adịla ụnụ mma. Mgbe ọbụla anyị na-afụ ụnụ obi na-atọ anyị ụtọ. Ama m na ọtụtụ ụfọdụ nọ na ngalaba dị iche iche but because of the love unu nwere n'ebe skuul ahụ unu si mba emediba na unu ga-anọ ebe ata ata. Biko ka anyị kọkwara ha aka n'ụzọ. Thank you very much. Anyị na-ekene ha. Mgbe anyị na-ekenezi ha ọ dị mkpa na anyị ga-ejekwazi wee tụfuelu ndị nkụzi na ụmụ akwụkwọ nke Urban Girls Secondary School Ekwulobia. Anyị ga-ekenekwa unu n'ụzọ pụrụ iche. This is the only school m fụrụ ndị nkụzi nwere ike iji mma na-asụ compound. Unu melie because of the love. Mgbe anyị bịara ebe a n'ụtụtụ most of you ji agbata na-aza ihe, ndị ọzọ jiri aịza na-azụ ụmụ ndị ọzọ. Chineke ji aka ya zụọlụ na ụmụ ọnụ n'aha Jizọs. Anyị makwa na ọrụ Igbo siri ike n'oge a. Ego a na-alụta n'ọrụ Igbo a dị izuzu iji wee gbafie mmadụ ji anọ ọrụ mana Chineke weli ike ụnụ ka gọọmenti nwee ike welitela ụnụ aka ka ọ ga-abụ ihe a kwụrụ mmadụ ka o wee nwee ike soro onye ahụ naluo. Ọ ga-adịrị ụnụ mma n'aha Jizọs. We have not forgotten the students of this school. O nwere ihe anyị ji enwe aṅụrị ma ife ụmụaka skuul a. Ọ bụrụ na enwe mgbakọ nke ụmụ akwụkwọ niile dị na-agụata, abịa chesa Urban Girls, abịa na March Past ha na-agba first, abịa na Learning ha na-agba first, abịa na ọtụtụ ihe a na-eme Jumal School, even condition schools na public schools dị n'oge a, mana Urban Girls ka na-efe ka ugo. The friends of the school, friends of Ekwulobia, well-meaning people that gathered here today to ensure that we have success. Thank you very much. Members of the press, ABS, the DJ, Emana Tutu, Ayebebere, National Anthem, Kaiga no, Ngwangwa National Anthem Gasele, Ayebebere Manite, Biko, Kai Pulzia Noto, Maka National Anthem,
and opening prayer, which will come from Reverend Canon Dr. Victor Ezebe. National anthem. Holy Father, we want to thank you for a day for bringing us from various places, far and near. We want to thank you especially for the president of Ekwulobia community residing in US, America, to be here, even before some of us. And I will thank you for traveling mercies you granted unto him. We thank you also for this big project they embarked upon that have taken a lot of money, thousands of money, to renovate this old dormitory for our single and only girls' high school in Ekwulobia. We thank you for the togetherness you granted them over there, because to come together is not an easy thing. You gave them also the grace to gather money to embark on this project. We thank you most especially for making them to think home, because it is not a mother that they must come and do this thing, but you put it on them in their heart, and remember that it's good that they will come and do this thing. Father, we thank you for them. We thank you for this community, Ekwulobia. This is the only community you have given us, and we will not allow this community to disintegrate. Father, we thank you for our king, the Igbo of Ekwulobia. We thank you for our new president. We thank you for the executive to guide and direct everything we're going to do today here to your praise and glory. Father, we pray that everything we're going to do, you will pilot the affairs. We commit the chairman, even the government people, government officials that are still on the way. Father, please bring them here in the next minutes. All the people that are supposed to be here, Lord, please bring them. That at the end of this ceremony, we shall have cause to glorify your holy name. Yes, Lord. Thank you, El Shaddai, Jesus Christ our Lord. Amen. Yes. Adam Ewerezi Igweji Ekwoku Wenyefe Naka, the chairman of the occasion, for the chairman's opening remarks. After the remarks, I was here, Oji Kanabiakatakwa. Thank you very much. What's the name? Ekwulobia kwenu, Ekwulobia lienu, Ekwulobia kachano, Igwe, His Royal Majesty, Ikenge betete, Enyinako, Maebo, Gade Keke, Makana, Naikuneba, Isikwelite Noko. Let me begin by appreciating Umunai, Ndon America and Canada. Onde fotarang body. Ime governor Buwanda Nekunokwu take home philosophy. Makana onya maro otu school ade before. Agaha ma ihe ndai gonda ade leba millions of naira. Ana make never number babala. Ana make no na to good na esono. Ana ma se ebe nu chetara. Eba wa onodo ndị bai, because eba wo the only girls secondary school enwe na Ekwulobia. Ọnọdụ ya na-emeda anyị ifele mana Chineke jụrụ weze ebere. Ana m asị na ọ ga-adịla unu na mma n'aha Jizọs. Wee na-ekwuzikwa n'ọkwa one of those things a na-ekwu maka udo, maka na ama m na udo nke batara na Ekwulobia so reflect kwa na echiche ndị achịle. Wee na-asị ka mekwa ka ndị ọzọ ndị nọkwa ebe ndị ọzọ ndị abụrụkwa pathfinder ndị gosiri na a na-eme ya eme dịka nnukwu Ekwulobia bụ anyị na-enwe olileanya na mgbe na-eche aka ndị si ebe ọzọ ga-eṅomikwa ihe ndị a melụ.
anyị sị na ọ ga-adịla anyị na mma n'aha Jizọs. Okwu m ga-adị nkenke maka nna anyị nọ ebe a ka ọ wepụla anyị ọjị. Ekwulobia ekene m unu. Yes, the principal of Urban Girls Secondary School, every man in Metata, has in a gun or Seba, my fortune. So, Hannah Chuck and your drink. Oh, before that, old girls, Charlie put the Ojinka and Doyak Habu and Abia. Thank you very much. And we cannot document. Thank you. Can you see the principal of the school? Come make a present here. His Royal Highness, Igwe Engineer Onyeneke, the PG, US Cabinet, old girls, and then you never ever know Washington, and on your line, no kind of no Washington, Macoma carry. So, because Omo young age, you can never hear me, and you waste will lie. Oh, I can't waste it. I will move along here. Waste soon, no. Yana, Maya, over the wine at the quiver. I will soon, no. Macana, Obia, and I saw I know. Do the loon. Thank you very much. Hagoselina will be the hang or in Asia. Brother Queen! Brother Queen! Brother Quizuno. Doing the piano, then I have one day plot. I never put a solo neck for Macam. At this occasion, I need a plot. Chairman and President General. A plot. I'm a Mukanka. Paraji Juma table in all good now, Jinaka, Tavarata. Imananam, all the other in Nukualo. Manaka, I gave that time. I gave a good to against me, when I saw 12. I'm running as I get to Sergia. Anya Nina, Hone. Anya Nina, Hone. And the Echo MC. I only need them microphone, and I'm not going to say 2 years. They don't take who want to name it to her. Is it of Ekwulobia? I know can again. Deka, you go to Golo, Haneza Bereba Oji. Anyway, you were going to get our. Yes, you can get Ekwulobia. The PG. Yes. Kanya Onyisi Nde Umafo Ekwulobia be America na United na Canada. Nde fuli hama we wote gumba aguata. Olu ni oluchie. Ichuku. Ikemba. Kita. The town union executive. Yes. Nde Okochukwu. I manande old girls ikwado ihe na-eme ebunu suwe malite ọsa nke abụọ kono. Okay. Cool. Ife ọma na-eme n'oge nke aya na-echezọkwa. Anyị ma na o nwekwara ndị ọzọ si obodo ndị ọzọ wee bịa mana anyị na ha dị n'ezigbo mma. Ile anyị nọ ebe a so Ekwulobia mana anyị nọ ebe a ma ndị furu Ekwulobia n'anya. Thank you very much. All the media houses in ebe a anyị echezọkwa ụnụ. Enwezi grupu ọzọ nọ ebe a anyị kwesịrị inye ọjị. Anyị makwa na ndị si gọọmenti haus na-abịa. Asị ihe mbọ ji adị n'aka onye Igbo bụ ka ọjị ghara isi n'ozu ha. Mana ebe ọ dị anyị ka ga na-awa ọjị wee na-aga. And ka nsifụ Eze Jọfọ wa ọjị anyị na-aga n'iru. Biko ka Eze Jọfọ Ekwulobia. I don't know. I got you. Ndini ne bakọrọ ebe a
ndị Ekwulobia na ndị enyi Ekwulobia, ndị si Amerịka, ebe onye si na ebe onye si na ọkpa anyị jiri bịa nke anyị jiji anaghị amakarị onye anwụrụ anụ ma ibe ya ehune ọ ji adịrị anyị niile mma ije anyị bịara tata ije ịbịagbara ihe ọma osiarị gbara anya anyị osiarị wee nwee ike inye ekele ọ karịa ije ekele esoro mara mgbe anaghị ebi na ụlọ akwụkwọ a onweghị ebe a na-akpọ dọmetrị mmadụ na-abanwu na ya esorokwu onye mba a na-eke ụjọ anyị na-aga ọ na-adịghị ka agwọ o nwere ike distọbụ nke na-adịgo steepụ anyị were bịa n'ụdị a anyị ka m ji si nọọ ebe inye Chineke ekene anyị na-ekene Chukwu anyị na-ekene maka ihe niile maka ọnọdụ anyị na-enye ya ekele anyị niile rahụrụ tete si ebe anyị dị iche iche were jere bịaba maka ọmarịcha ọnọdụ anyị nọ ịbịa gbara anya anyị Krismas na ihe ọma ndị ụmụnne anyị na Amerịka mere onweghị onye siri n'ụlọ mere ọnwụ onwekwara onye si n'ụlọ jewara ụlọ ọgwụ anyị ji abịa tete gaa ogologo ụzọ wee bịarute n'oge a anyị na-asị Chukwu mmeka anyị ji na-ekele na ụbọchị niile nke ndụ ya ọtụtụ ebe anyị si anyị ga na-ekele ha eke ori agwọ nkwa anyị ji na-ekele ha Chukwu daalụ daalụ n'isi ụmụnne anyị ndị bi Amerịka nyogide nyofute na ụdị ọrụ a nọ ebe a na-eche onye ji arụ ya nọ unu wee weniri ya dịka asaịmentị ma ndị oyibo kwube bịalụ ha asịa unu obibi ụmụ akwụkwọ a anọ na unu gokwuru m akwa bed ma matrasị ma ihe niile dowicha ya na ya ma pilo sọsọ ihu na-eti na ya beshit onye bịabachiri beshit nke ihe unu mere amaka o zuru asị m o ji adịrị unu mma ma o kwere mgbe Chineke ga-agọzikata unu ghara unu si na Amerịka bachaa ụgbọelu pegide ma mgbe kọkọ o heturu unu ji moto jega ebe unu ji banye ha ụgbọelu ọzọ wee nọrọ ebe a na-agagharị onweghị onye ihe ọbụla merụrụ ahụ ọkwa na ya ka unu ji ama na ihe unu na-eme dị mma unu na-abịa ebe a ime ịkwadikọsi ihe enwere ike aeroplane unu bekata obu amafụba unu mana eji n'aka na unu enweghị obu mmafụ mgbe unu na-abịa Chineke gọzie unu ọnọdụ unu bịara unu ji anọta ya ọfụma kwa ya sokwara unu ikele Chukwu emesịa ibe ndị a niile mgbe unu ji anakwa Chineke onye ebere ga-eduru unu dunaruo unu ọfụma na udo unu ekwudo ezinụlọ unu na mma a ma asịkwa na nke na unu mere ekele dị na ya mana unu bịa unu na-ekwu anyị ibe ndị ọzọ nwekwu ebe ọzọ unu ka je na-esi enye aka na Ekwulobia Oliver na-achọ sọ mmụọ ekele ejikwa m ohere a na-ekele ndị Ekwulobia niile nọ ebe a unu ahụgo na ọnụkwute signal ka ndị be anyị bi Amerịka na-eme o nwere ndị be anyị bụ ma Europe nwee ndị bi ma Asia ma ihe ndị ọzọ niile unu ji agba mbọ hụ na ihe na-ebagharị n'ikuku ọfụma ka ndị ahụ niile were ghọta na ife dị etu a dị anyị na-ekele Chukwu maka ife ndị a niile na-asị Chineke biko daalụ anyị na-enwe ọṅụ na-ekele Chineke maka na imere anyị wụrụ ndị Ekwulobia ama mma onwe onye n'ime ụlọ ya na Chukwu gbara izu tupu eke ya na o ji abụ onye Ekwulobia mana nkịta anyị nwere anyị nwere ọṅụ na anyị niile bụ ndị Ekwulobia wee na-asị na m na-ekelekwu ndị ọzọ niile na-ayọ ka Chineke gọzie wee kachacha onye isi akwụbeghị ngo ọ dị ka ịka bịara ọhụrụ ọgụgụ na ebe ha ọhụrụ a nwere mgbe m anọbụghị ya ana m asị na ọ ga-adịrị ha mma
ị ga-achịlide unu akwụkwọ n'ụwa chi ebe a ga-ahụ achọ nọmba 1 school ọhụrụ Ekwulobia Urban Girls. A na-akwa ngọzi Chineke n'isi ndị old girls na ndị enyi ndị old girls na ndị ọzọ niile. Ibe anụnwa a na-eme tata dị mma. Eji n'aka ma anyị nwa ihe ọma ji emere na-aga na unu akwụkwọ mgbe niile. Ana m ekele Chineke n'isi onye ọbụla na-ayọ ngọzi Chineke anaghị enwe limit. Ọ gọzikwere na anyị nwere ekpere anyị na-ekpe eri mgbe ka anyị nwee udo ọkwa anyị nwere n'udo. Onye sị anyị nwebeghị udo ọ gafeta ebe o nwere ike nchi anya na-agbada antịrị ọba ezi n'ivite uwe ma na ọhụrụ n'obodo ọzọ ka ọ na-aga na Ekwulobia ka ọ na-aga si ibe ha fụwatara ha. Chineke daalụ, anyị na-asụ daalụ maka ihe niile, daalụ maka ọjị ewepụrụ anyị ga-eji bido ihe anyị na-eme. Na-asị na anyị ga-ata ọjị a ata ya tata ndụ tata nka tata ihu onwe. Ọjị m zuru ezu, ọ gbara ịnọ. Tụkwanụ igwe ọjị ya nabatara ọnọdụ niile ka o kwesịrị ịdị wee kụọ ịtọ Eke, Oye, Afọ, Nkwọ o zuru ezu. Ekpere eze ji ọfọ Ekwulobia kpelu metụtalụ ngalaba niile wee bụrụ nnukwute ihe aṅụrị. Biko dịka awasigolo ọjị, anyị na-anabatakwazi Chief Hyacinth Onejeme Amaka mmiri Amogazi Ebube Agụ na Ebetete, the chairman and managing director of Rentals, a politician, a farmer, a community leader. I now said him no. Coincidentally, about the PTA chairman of the school. Because Colony Akanos of Liche. I now say I'm not. Oban Igwe the magnanimous. Okalejo ebe PTA chairman na biamwe ebiro chagolo meme otegolet manigwa chahodiva. No, I na batia. Thank you very much. Because they can do those in a case as your Gia, go to Nebialo Mena. Welcome song. Yes, welcome song. In the march past, in learning, in quiz competition, in unity we shall embrace. Behold the joy we sing, our culture we celebrate, and it's a rain in our hearts. All right. In unity we shall embrace. All right. Thank you. And celebrate a decade. 3 days and 4 or 5, I don't know, brother. We welcome you, everybody in our midst. We welcome you today. We welcome you, everybody in our midst. We welcome you today. Our governor, we welcome you. Our governor, we welcome you in our midst. We welcome. While the welcome song is going on, let us humbly welcome the #1 legislator of his people, Honorable Tony Mobike, the man representing Aguata 2 constituency at the Anambra State House of Assembly. Honorable Tony Mobike, our own man at the State Assembly. You are welcome, sir. Honorable, you are welcome.
arrival of Honorable Tony Mobike, representing Aguata constituency at the Anambra State House of Assembly. We welcome you today. Our teachers, we welcome you. Our teachers, we welcome you. In our midst, we welcome you today. We welcome you, His Excellency, Professor Charles Chukwuma Soludo, the Governor of Anambra State, the Honorable Commissioner for Education, Professor Mrs. Ngozi Chimude, the Chairman, PPSSC, Mrs. Nkechi Ikediugu. We welcome you, the ZE PPSSC Aguata Zone, Mrs. Igwe Charity, the ZE Asubeb Aguata Zone, Mrs. Comrade Honorable Fidelia. We welcome you, the member Aguata Zone, Dr. Bibian Okoli. We also welcome our mommy, the principal of Urban Girls Secondary School Ekwulobia, Mrs. Fidelia Obochi. We welcome you, everybody in our midst. We welcome you, everybody in our midst. We welcome you today. We welcome our Ekwulobia indigenous in diaspora, His Royal Highness Iwesa Engineer Emmanuel Onyeneke, SAG of 2nd of Ekwulobia. We welcome you, Mr. Okudili Ezike, President Ekwulobia Community, USA and Canada. We welcome you, Mr. Nnemeke Ekunife, Secretary General Ekwulobia Community, USA and Canada. We welcome you, Nze Azubike Ezechukwu Uzommili, President Ekwulobia Town Union. We also welcome you, Engineer Kenneth Ezokeke, the chairman, our ladies, distinguished ladies of Urban Girls Secondary School Ekwulobia, the Old Girls Association. We welcome you, Chief Mrs. Angela Ezekweme, Nee Onwuka, President, Old Girls Association. We also welcome you, Comrade Chinwe Ugoji, Secretary, Old Girls Association. And our ladies and gentlemen, everyone present, we welcome you in our midst today. We welcome you, everybody in our midst. We welcome you today. We welcome you, everybody. We welcome you in our midst. We welcome you today. Everybody, we welcome you. Everybody, we welcome you in our midst. We welcome you today. You filled our heart with joy. Oh, you take our hearts, we give it to you. It belongs to you. A special welcome song You've taken over us by the students of Urban Girls Secondary School Ekwulobia. So welcome everybody. Feeling happy. Thank Jesus for me. Thanking God He has done that which for what He has done for them. So Chief Mrs. Angela Ezekweme, thank Jesus for me. a powerful woman, the president of the Urban Girls Old Girls Association. Thank you very much. You cannot do, Jehovah overdo. I have tasted of your love. Tasted of your I have love. seen your mighty word. Seen your mighty Mountain word. mover, my lover, oh, you're my name in man. There is nothing you cannot do, protocol breaker. God is the protocol breaker. There is nothing you cannot do, Jehovah overdo. Jehovah overdo. I have tasted He doesn't look at protocol Tasted of your love. before doing whatever He wants to do. We thank God for that.
We can raise an angelic choir from this group. Say welcome in a special way. We are so happy. They are grateful and happy. We say welcome. Welcome to you all. We say welcome all to everyone. Welcome once again. Thank you very much. We appreciate the presence of you all. We say welcome all to everyone. Welcome once again. Thank you very much. We appreciate the presence of you all. Today, We say welcome to everybody. the plumbing materials merchant. Today. We are grateful. We are so happy. Thank you very much. God bless you. Welcome to everyone. Welcome once again. Thank you very much. We appreciate the presence of you all. Ọ dị aka anyị niile nọdụzi ebe a soro ha gụba akwụkwọ. Yes. Welcome once very much. We appreciate the presence of you all. If your light is fire, let your light shine. Let your light shine. If Ekwulobia sons and daughters in America and Canada, you're here. your light is fire, let your light shine. Oh my God. People of UGS, let your light shine. Go to the high, body that we are. Thank you, the principal. Higher, oh higher, let your light shine. Ngwa na-akụziri na ha aka dịka ha na-achịkọta. Let your light shine. Ka anyị na-akụrụ ha aka dịka ha na-achịkọta. Higher, go to the Thank you very much. Tell everybody that we are. Very, very wonderful welcome song People of UGS, by the wonderful children, the wonderful students of this school. Ka anyị na-akụrụ ha aka dịka ha na-apụ. Thank you very much. Yes. Beautiful brands. Thank you very much. Anyị na-ekene ha. Ka anyị nere anyị wee fụ onye nke na-ekwu ihe gbasara anyị na Anambra State House of Assembly. Onye na-anọchite na-ekwuchite ihe niile ga-abalụ ndị Aguata 2 constituency. Ọ bụrụ naanị ndị Aguata 2, ihe niile ga-adịrị ndị Anambra State mma. O wee bụrụ onye nke anyị. O wee bụrụ Honorable Tony Maobike. Biko ka anyị kọọrọ na aka n'ụzọ pụrụ iche. Yes. Onye nwa bụ ụkwụ anyị ji wee nọdụ na Anambra State Assembly. I went to Kenya. Yes, it's the House Committee Chairman on Health. I went to say no gathering. Ama m na enwere ike mgbe ọ ga-ekwu ekwu tata enwere ike ọ bụrụ na a ga-enwerịrị nwa obere klinik ndị gọọmenti nwere ike ikwu ka a bịa lụnyekwu ebe a ka o wee nye aka. Ọ bụ ọkwa m na-ekwu ama m na ọ ga-ekwu ya emecha ma ọ bụ na ọ dị mkpa. Biko ọkụkọ na ya aka ọzọ. Thank you very much. Anyị na-ekene ezigbote onye nke anyị ka ọ bụ. Ezigbote onye nke anyị ka ọ bụ. Anyị wee na-ekene ya. Dịka ọ dị, ama m na obere oge the chairman of Aguata local government ga-abata. Abata aga m akọwala ụnụ ụfọdụ ihe maka ya. Mana mgbe anyị na-atụ anya ya, anyị ga-akpọ principal of Urban Girls Secondary School Ekwulobia. Ụmụ ya abịago gụọ welcome address. Ama m na ọ ga-enwerịrị okwu ole na ole ọ ga-ekwu iji wee nabata ndị n'ebe atata. Mana mgbe anyị na-eche ka ọ bịa ka anyị na-afụ the chairman of Aguata local government, Dr. Chibeze of Obike, because I call on the transformer himself in his few months as the transition chairman of Aguata local government. He has been able to transform the functions of Aguata local government. Also, no game here. Or rehabilitate to go the entire local government. Republic, Yama, we organize a Aguata Best Student Challenge. We matakere kachamara kwa na Aguata. Obura na enwere ebusi. Ama ebe a tụkọtara matakere
nwatakịrị ya close to 1 million naira ọ ga-eji na-agụ akwụkwọ nwatakịrị ya na-ebe akwa na-asị na ọma na ụdị ihe a nwere ike ime na ndụ ya biko ka anyị kụọlụ chairman aka. Apart from ihe o merụ na ngalaba ụmụ akwụkwọ, this chairman batara ebe a azụgo ọtụtụ ndị ntorobịa agụata na digital entrepreneurship program wee zụọ ụmụ agụata ma nwoke ma nwaanyị ọtụtụ n'ime ha ọgbọ ebe ahụ. O wee sị na o nwere talenti dịgasị n'ime ụmụaka ndị agụata. O wee mepee ihe a na-akpọ Agụata Sports Academy ebe si na ya wee na-enweta ndị ga-abụ ruo echi a na-asị na ha bụ Ronaldo, ha bụ Messi, ha bụ onye nka, ha bụ onye nka. Ọ bụrụ na o mechara ya bụ na agụata ebe a, o wee kpọrọ ha na-aga ebe dị iche iche nwere ndị ma agba bọọlụ. Ọ dị ka Hokasi Kalaba nata abalị one na one gara aga, ha Akwa Ibom, ha na-agba bọọlụ, ha na-afụ na ndị ibe ha na-agbakọ, ha lụrụ ebe ahụ ụmụ agụata wee na-asụnyere ndị Akwa Ibom ọgwụ, na-asụnyere ha ọgwụ, na-asụnyere ha ọgwụ. Chairman nọ ebe ahụ wee na-egosi na agụata nwere ha pụrụ ime. Apart from that, ọ gbakwara ụmụ akwụkwọ wee jee ebe dị iche iche a na-anụ afọ ha na mba ụwa. AfriHub, ọtụtụ ebe ndị ọ na-aba na-anọ ọ dịka ọ na-eluigwe ka ha dị. Chairman na-akpọrọ ha na ọtụtụ ihe ndị ọzọ na-eme enweghị ike ịkọwacha ebe a. Biko ka anyị kụkwara na ya aka n'ụzọ pụrụ iche wee na-asị na ọ ga-adịrị ya mma. Chairman, you're welcome. Mgbe anyị na-anabatazi the chairman ka anyị nyezie the principal of the school ohere ka o nwee ike gụọ his own address. Ọ bụ na emezizie yes, after the address ka anyị na-agakwazi ka anyị nabatakwa Ụzọ Chiwara Ebetete. Ụzọ Chiwara, anyị na-ekenekwa gị n'ụzọ pụrụ iche. Ụzọ Chiwara bụ a journalist. Ụzọ Chiwara bụ ezigbote onye obodo. Ụzọ Chiwara bụ onye na-abụ ihe gaba ọfụma omume a nyere ọ na-aga ọfụma ọ na-aba mba na-eti mkpu. Ọ chọghị mgbe Igbo ụtarị apịara ya n'azụ mgbe ọ na-ekwu eziokwu. Ụzọ Chiwara, you're welcome. Let us listen for the address. Standing on the existing protocol, a welcome address presented by the principal, Urban Girls Secondary School, Ekwulobia, Mrs. Oboshi Fidelia I, on the opening ceremony of the renovated dormitory of the school, holding today, 31st August 2023. His Excellency, Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State, the Honorable Commissioner for Education, Professor Ngozi Chuma Ude, the Chairman, Post Primary School Service Commission, Oka, Professor Nkechi Ikedugu, the Executive Secretary, Post Primary School Service Commission, Oka, Mrs. Aniago Benedine, the Chairman, Asubeb, Dr. Mrs. Vera Nkiru Madinobi, the member in charge, BPSSC Aguata Education Zone, Mrs. Bibian Okoli, Zonal Director of Education, PPSSC Aguata Education Zone, Mrs. Charity Igwe, the member in charge, Asubeb Aguata Zone, Mrs. Obi Ifoma A, the Zonal Director Education, Asubeb Aguata Zone, Comrade Honorable Fidelia, His Royal Highness Igwe Engineer Emmanuel Onyeneke, the President General Ekwulobia Town Union, Nze Azubike Zechukwu Uzommili, the President Ekwulobia Community in USA and Canada, Okudili Ezeike, the PTA Chairman, Chief Hysen Onejeme, the President, Old Girls Association, Chief Angela Onwoka, ladies, distinguished ladies and gentlemen, good afternoon. It is my sincere pleasure to welcome you to this great occasion. It is undeniable that the foundation of any country is dependent on the quality of education given to his younger ones. Obviously, female children are unique and must be given close and adequate attention and education. Hence, the saying, to train a female child is to train a nation. Today's ceremony highlights our vision to inspire a long life passion for learning and help our students become the best version of themselves with integrity and responsibility at the core. This is made possible in part by the unwavering commitment of the indigenous people of Ekwulobia in USA and Canada to providing the highest teaching and learning environments for students, especially residential place. Even the Old Girls Association of UGSS Ekwulobia, who through their sleepless night and efforts renovated the refectory building of the school. As you tour the buildings today, please take a moment to reflect on the benefits of the facilities to the school, both socially and academically. The provision of a comfortable building or accommodation for protection
functional borehole for constant supply of water, good and conducive hall for effective teaching and learning, and so on. We therefore encourage parents and guardians to bring and encourage their wards to live in the school dormitory from 18 September 2023, more especially the UD3, that is JS3 and SS3 students respectively. This is to enable their teachers teach, monitor and get them ready for their external examination through intensive teaching and learning. Consequently, I humbly appeal to His Excellency, Executive Governor of Anambra State, the amiable and education-loving governor, to come to our rescue by providing the following to us. 1. Building of staff quarters in the school premises to enable teachers to live close to students to give them adequate assistance. Building and equipping of standard library. Innovation of principal residence in the school. 4. Installation of solar system in the school to supply light constantly to the school. Finally, I once again express my deep appreciation and sincere gratitude to the Ekwulobia community in USA and Canada for their initiation and the completion of this project. Likewise, the Old Girls Association of Urban Girls Secondary School, whom through their efforts, our refectory building was also renovated. Thank you all for bringing our vision to life. It is only God that will reward you for your good deed. I pray that God, in His infinite mercy and love, will grant us all journey mercies back to our different destinations after this great occasion. In Jesus' name. Thanks and God bless. Thank you very much. Okay, go Madnina Bialo. Kenende Chikabarano Dwana, and the Wopterego, Dozier, Nukute, Ebo Bibin Koma Oko. Western Nabayon Emera Hamma, Hakana Yopa, and the Ozo. Thank God and Diana Guaneba. Ebiko Gaiko Plani Akozo. Thank you. Tutu Ayana Chiazo in Igwe Jekwoku, Kaweke, Wehende Okwesale, Yuku Makaganiru, K. High Neme, the PTA chairman, because Lumbe Iganonuge. I am the PTA chairman, the Old Girls Association of this great school. Hano Sieba Ike, Iganukunha, Tutu, I know Igwe, Oyanagakwa, Amakamira Mogazi. Biko Kopani, I can also play check. Biko Anamekene, Ohanese, Ndebakudoreba, Mangoke Mawai, Ekwulobia, Bise Boz or Werebia, Mandi USA, Mando, Ekwulobia. Old Association, why you wouldn't be Jureba. Because here, neighbor by Ekene, you can get a mekene. One name we can represent here in the house, Ekene, the chairman, authentic, Ugumba. Agahuba in Yanya news, Ebona, the one. Ekene, Madinine, Nekene, Uzo Mili, Nanda Executive, can you send the Reverend Nina and Abba? Udo your owner. Oh, we're going to open Choriku. Now, want to make an end day, Umunai, non a USA be renovate. Eba. Can a quasi Ndinke, Umwai, renovate. Makivani, Quana, where I use the school in Kedina Zueba, over renovate. Oh, yeah, Bebe, Eba, Grandma Ivaneku. A girl spend the Eba. On Bunugaba, Nime, Kuruja Hota, a girl in the Eba. Eba the war zone, yeah, very barbarousum, Caldeka, or maybe even in him all empty. Mananda Biat Nenechanya, Jacava, Marano headed a bear, Bido, Wetego, renovative, as you get our own Cape or PTA chairman, Siabia, Unomaro Lunusieme, Unebe, Oyakoinam, while Wejideba, renovative, or Baziani Bay, in an echo of Hagadaganini Ban. So I make an effort, and one more to talk with people. Come again, when we can get by Naga. Oh, many principal who ever. Here was a dozen. Chairman, aguata, Mecha, Nekodayana, Rango, Uzoibana, Upreba, or Ignaci and Akaga, and Rango food in a Kaja, Atakaria. I will remember, or one night on a house. Oh, Vakabacharabai, more before. This year on or out. Yeah, Eba, what I hear back is you, Bido Gawa.
ibekwuotikwuru anyị ofu ibe skuul wee na-aga ọfụma ọ bụrụ na ị na-enekwu anya na positions ebe a na-ege enene gị une this our Ekwulobia urban girls ọ na-atara anyị ikekwe fadị oke gọvanọ anyị butekwara anyị ndị nkụzi n'ebe a ọfụma onye chọrọ ya kpọta ha nwa ya ka o bido ha rarụwa ebe a nwee ike ịgụ akwụkwọ onye prịnsịpal si wee kwu kpọta nwa gị the prịnsịpal na onwe ya na ndị otu ya fadị oke ịkụzi ọfụma ọ bikos na ọ dasasịrị adasasị ka ụmụ nwaanyị nọ n'ime eji were na-asị ada na-ekenekwa gọvanọ nke prap onye mere ka awọrọ the school dị tight sometimes ndị Ekwulobia vigilante na-abịa ebe a monitor ọwụzi ha ndị nọ n'ụra ebe a ọ na-abịa ebe a steady ka arụ shọ na nwee enihe ọhụụ ebe a so anyị na-agwakwa ndị those vigilante na ebe nihi ka ba jisi ike wee na-abịa monitor na both Ekwulobia and the ndị ụra so anyị na-ekene mmadụ niile na-asọ n'udeme edeme ndị reverend unu ekpere maka unu akwụkwọ a onwe nkwe ị ga-akwafa ụmụ ekpere anyị na-adị iche ma ekpere reverend chiri echi ọkpọba chukwu na-aza nso maka igwe nwere ike na-akpọ kịta akpọwa kabinet ya azọ nso ma ọ na-akpọ ya bụ kabinet ya ọka na ya ote aka so anyị na-ayọ ụlọ ekpere n'isi mmadụ niile mee ka mgbe ndị ụmụ nwaanyị ga na-achị azụ Old Girls Association ka onye nwaanyị dị n'aba na mma ọ bụzi ndị USA ka anyị na-ekwu anyị ekele mmadụ niile na-ekele ụmụnne anyị bịakwutere anyị ọ dịghị izi ịgbafaba abịa ọ dịghị izi ikpu okpu mmei ịchọ ya egote n'aka kwunye ọ dịghị izi anyị ekele n'ụlọ na-azụ n'obiko unu emeka bụ mma agụata ekele n'ụlọ igwe betete igwe buru ogbu agata igwe ma na ojechi ebe ekele n'ụlọ kachakwa anụ biko kọọrọ ya aka ife o ji kwugide okwu ya na dịka si jee natawa microphone wa politician ka ọ bụ inye ha na microphone nye politician na bazikwe ọkwa mgbe o ji bie thank you very much mana okwu ikwuru ọ banyere n'okwu ya ka m nọ mara na enwere ihe dị iche na agahụ na ọhụ ogori agahụ wee nwee ebe ọnụ ife ọmadụ gwufute ya mana ọhụ ogori wee ọbịa ọnụ ebe a na-aṅụ mmanya ya ama mgbe ọgbọ gawere so ọ sị na nwanne anyị nwoke woo fanwa ndị na-eje ebe ọnụ dị bute ife webatara obodo ụzọ chiwara anyị na-ekene gị ebe a ka ọ nọkwa mee ka anyị mara na ndị ụkọchukwu na ndị fara bụ ndị kabinet chukwu na ihe ọbụla ha kwuru ọ dịka ife ndị kabinet igwe gwara igwe anyị na-ekene ụnụ maka nke ahụ amaka mmiri amagazi anyị na-ekene gị thank you very much ka anyị were igwe ji ekwu okwu gaa n'ebe ndị Old Girls Association nọ ndị na-enwe aṅụrị na skuul ha gụrụ na praise God. Hallelujah. I stand upon the 16 protocol this afternoon, and I want to say good afternoon, my Lord, spiritual and temporal, and all those from Canada and US, and everyone, good afternoon. We are the members of Old Girls Association. Look at the camera. But before we do anything, I want us to please observe a minute silent for the pioneer principal of this school. Let Madam Mercy Uchenna Ezago, who came and saw and kolokwa ka ifuko nwa ayi ọzọ wee tụkọta alụ maka school a ka anyị welu mara ihe anyị ga-eme na school a so I na-pick our members one after the other. Finally Chineke mee ebere anyị nweta ọtụtụ ụmụ akwụkwọ were form all these old girls 4 years to 5 years ago. So ihe anyị ji wee mere ihe ndị a niile bụ ka anyị welu chọọ dị mma Ekwulobia, because last time anyị kwadoro bịa na school wee fụ 8 people na this hostel n'elu mana anyị bịalụ nnecha anya nzi chegara ha ozi na enwero step case dị na this place ụmụ akwụkwọ si etinye aka wee na-alitu anyị mechaa ịtụ elu anyị tiri ha step case ya inside this place, and that step case ka dị ebe ahụ o liri anyị nwe obere ego mara ọkwa nnukwu ego ka ọ wụcha. So ekene ka anyị ji wee bịa because unu nechighị anya n'azụ ebe a ọlụ ndị girls lụrụ ya ahụ ifo enwecha hostel enwere ebe a na-eri nri
nsogbu dị na ya mana ịma na ego ụmụ nwanyị bụ na a na-ewepụta nwa obere and ọrụ ahụ na ya rụchabekweghị alụcha anyị ga na-eme ya na-emekwe bọt ihe ji ekwuru ebe a were chọọ ka nkwukwu okwu nwa obere bụ I needed more assistance, more people to help us, because when we have a conducive environment for our children to school in, for our children to stay, they will like to come in here. Ekwulobia unu nwere ego and unu nwere mmadụ. Ekwulobia nwere mmadụ. From Canada, from America, they came to renovate this place. In fact, nke a bụ akụruo ụlọ. Some of us na-abụ anyị jee obodo oyibo achefu ebe anyị si wee bịa. Mana ndị Ekwulobia ndị nọ na Canada na USA chefuru ebe ha si wee bịa. Ndị ahụ ụmụazị amụrụ da mma. You know, they are supposed to be applauded for. Because ịkụpụrụgoro ha aka n'aha Jesus. Because I was here, I had the anatazi. By niile na-emebi. Ọ bụrụ otu ahụ. We cannot stay over there and be repairing other people's place. Ma by na-emebi. Mba, ọ dịrọ mma. No. And collective sacrifice, the founding members succeeded in piloting the ship of the association through the initial fledgling period until it blossomed into the strong association it has become today. We cannot therefore fail to mention the indispensable support of individuals like Lady Nkiru Ezewafo, Chief Mrs. Angela Onwuka, the founding president, Comrade Ugoji Stella Maris, the founding secretary, Comrade Jane Eze, Barrister Francisca Ezofo, Comrade Riza Eza Basile, Comrade Chinwofo, Comrade Ngozi Onyesolu, Dr. UK Abba, Comrade Sabine Ezemelu, and others, fellow comrades. As of today, the association continues to grow and work stronger as it enjoys the general support of its teaming members. We equally wish to deeply appreciate the goodwill, kind gestures. When my 15-year-old now not a dormitory school in the US, some that this can be true. So in the Bible, when the child was, I hear more hair, I go. Come on, when you want to work with, so now you are I be delivered on the week of May 10th, May 11th to be precise. I got to May 10th, I will look all sit at home. So the next day, I be do. Yeah, so we be doing here, name me, I'm not a mobile. Tia, one day, what principal, one day executive, and he's under Muslim in the cabinet here. Was one day be the chair, be inspection. And then when he's required, you may. Mwadi welcome Honorable Mwabike, welcome number chairman Dr. Fabike. Where I have reading on them. We are better than the owner. Or I sign them off. I get a new. Even you give her a bro. Now name me my make a TV. The man asked, even an hour. You can check. I'll look at the body hours. Give on the AC me. Mana. Before now, continue one inch I can recognize on the because I'm a way representative. I'm a we who I. Ekwulobia. Because Mr. Nnamdi Okeke on ever. Because Ekwulobia. Nnamdi Okeke. From A to C. Is well looking at Makaya hand on the record. I would tell you, Manama Boyne, then I want to so, why the people now? The owners of the recognize was one JT and a platform. Chief Chidebel as a Wamba, High Chief Assembly, where 2 million naira now usable. So I will continue. The apostle. So I will. So when I'm one, I lose here, you know what can easy, can innovate you no cheap. So one, I lose here, he was enough, you are enough, Tamana. To be honest with you, to God be glory. And the buyer on the US, he can't over. We'll go and can not on Saturday. Magan Saturday can have a meeting. Why be the Luna? Even our lawyer now, Weber. Borehole now, Weber. I look at all the borehole opposite. I am as if I am. So I'm not patch and not patch. We'll Saturday I am a meeting. I work with her. I'm on the day, so I'm working up chairman board of directors here. Now I'm going to borehole there, but if I got a Julia, I will 1.5 million. And the which could go one, they're going to get a lot of one. I was a meeting on Saturday, Carbon members.
wee kwuo ihe a ndị mmadụ wee sị na iwu na ya alụ bọhụl na ọ na-alụ ya na wọta sisi naanị na-eti ebe a na ụmụ akwụkwọ ya don't ever ezi wee saa ahụ. So as I stand here, alụchago bọhụl a kịta ọkpọ mkpọ aka tụba. So ife anyị ga-ekwuzi bụ chairman ihe a mụ na igwe gbakwu ya na ike gatu kedu otu e esi wee sustain ya not only nke anyị na-alụ ma ndị oge asụcha nkebe ma ndị ọzọ ya alụ ya kedu ife anyị eme ka o wee dị onesi dị mgbe ọ bụrụ na ọ ya adọ ọfụ kama ka ndị yuzucha ndị ọzọ eyuzugwe ndị ọzọ eyuzugwe ndị ọzọ eyuzugwe maka abịa na ba ije ihe ka obodo ebe ọ ndị ji egolo ibe dị ka itiri ma ọrụ ma agwa gosị na ọkụ ebe a ka Martin ala ahụ makwa Martin Luther ọ ha ebe 14 something or 15 something asịghị na ebe a asịghị Max Weber 1781 na uru m ebe ọ nọ mana ba anyị nọ nọ 10 years 7 years ekweghị nekata nas mmadụ ya abada ebe so ka anyị nwee maintenance culture ọwụ na windo mebie ofu windo gbakafụ aka ya gbakafụ agwa ndị mmadụ ogo na ihe mee mgbe agwa PTA chairman ihe meni ọ gbapụtata anyị na o nweke mgbe 5 naira ka ọ ga ahụ enwego chairman na ọba ndị obodo enweta 5 naira mana na-afụzie ma gbamgbam ma silinda ma ibe niile onwezi onye ebe ahụ ya eji wee tinye aka biko ya ka a na-ekwu and onye ọna na-eyuzie ọ na-eyuzie ọ bụghị maka gị nwa na onwe gị ọ maka ụmụ ụmụ gị some of these old girls gụchara ebe a ụmụ ụfọdụ na ha nọ n'ụlọ ụmụ anyị na-agụ ebe a kịta nwekwe ndị nọ n'ụlọ ụmụ na-agụ ebe a so anyị enwe that sustainability and maintenance culture na-edu anyị mana nkwuchi ihe na-eme kenigwe most especially because ya na mgbe ọ na mụ na ya bala ọ na-agba ndị be anyị na America na Canada ume na anyị jisie ike na-eme ihe anyị na-eme ka o wee na-adịrị anyị mma and ihe anyị na-eme ụlọ achọ na ndị be anyị anaghị echekwu na anyị mega chekwu ya so onwe anyị wụzi ndị ebe ọzọ anyị wọ ndị Ekwulobia ka anyị wụzi ebe ọzọ anyị na-abịa so biko on behalf of them, on behalf of the board of director chairman who engineer Kenneth Ezokeke na my secretary Dr. Eminameke Ekwulife anyị hikwe n'ihu nne m na-echekwa maka ọnwụ mmadụ ndị na-aba ebe eso na meeting onwe ndị soba esozi onwe ndị soba kpọọ ọgọfa nwụọ kasị ọsụ dị nyere ọsọ akpọnaba so mana onaghị ha kwanụ ọ kwadebe mmadụ 40 something a na-ekwukwe n'ihe ọdọ ka ya sị na mana ọnwụ mmadụ 40 something ndị Ekwulobia US na Canada kama na ndị kwere ọ meeting ọwụwụ meeting ndị kọmpọzụ ọ meeting ọ ya ahụ ebe baa na-atụ ego a na-akpọgụ meeting so ọ na ịchọghị ịkpa ọ ya ahụ ebe na-atọkasị ahụ ka ọ akpọ gị ya asụ onye akpọzine so biko onye ụmụ nwanne ha nọkwu ebe ahụ ya kenekwu ohe individual and personal ikenezi onye ya ajụọ gị ihe na-ekenere ịmazie ma otu anyị ma otu ha so biko ekene m ọnụ kenekwa former chairman ndị Abuja branch Amaechi na chairman ndị Aba ebe a na mbọkọ na agbamume na-agba anyị n'ihe niile anyị ịnọdụgo na Ekwulobia onye Ekwulobia ka ewuzi ma ndị nkụzi niile ewu na igwe nwere ihe o kwuru ka anụchasị m iwe onwe m na-akpa nkịta mgbe so mana mgbe a jụọ ihe o kwuru ọ dị ka ọsị mgbe ị bịara ma maha ma ọsị ibebe ebe ka ọsị ka na ị bịara abịa so eme ajụchasị ihe ikwu ibe o kwuru so ọ bụrụ na ijebe biko ihe aka je mana ọ na ọsị na ijego thank you very much so amasị m nke nọ na anụ biko so biko onwe ebe ọzọ anyị nwere biko si o ji dukwute mkpa ahụ ebe a ka o ya ahụ nwa ogbe nwere ike ikwu n'ụgwọ akwụkwọ onye akwụkwọ ije na private school asị 300,000 mana ebe a ka mmadụ nwere ike ọ bụrụ na iji ego ịgbagodo desi ịgbakọtazi ete olu mgbe onye na-enweghị ike ahụ bịa na dọmetri kwụọ ụgwọ na ọ na dọmetri ma nwee ike na-enweghị so ụmụ akwụkwọ na ebe a anyị nwa niile egwuru ebe a na-agọta skul ka anyị anọkwa ụwa akwụkwọ wee leveling field ebe anyị na-akpa ma anyị si agọta skul ji Nsụka anọ nọ nwa obere ndị agba na-agbasa a na-achọ imecha klaasị ofu nke afta bido ndị federal gọọmenti kọleji ebe ma bịa so ha nwee mitin ndị federal gọọmenti kọleji ndị kings kọleji ndị ụfọdụ nke anyị na-akọta n'akwụkwọ anọkọta ụmụ onye ụmụ anya na anọkọta ọsọ biko ndị ụmụ mkpe kọmuniti ụbọchị ka ọ ga anyị nọ mgbe elu na-ele akwụkwọ isi enenecha ha na-ezi apụta anyị ma ndị obodo federal gọọmenti ma ndị so ndị na-akwụkwọ izi na-ahụ mkpọrọ ọla wachụọ ebe nke Ekwulobia gị asaa ebe ọba gị asaa ọ na-esi eme enyeneje okwu ihe onye na-apụta Facebook ma ahụ na TV ugbo ozugbo akwụkwọ amadi ebe anyị were ya gụọ ọsụkwa onye anọ na King's College ọsụkwa anọ na
ticket, so if you are the key, you could see the sky is your limit, or even a space is your limit. Because you see, you get, oh, I want there. I'm going to go over to so on behalf of the world of the US and Canada. Even our the last event in September, I had them give assurance in the one on the day over from I am half. I am never too sure. We was everything now for the club. I can Thank you very much. Advice on your long while, what you want to come back. Neighbor, what go see after school game may not matter. Many had them from Lagos League and able to after school game. No, I go back and I go on each other. Yeah, and I go back and I go now, but after all, before then they go back and they go on Abuja off ma. Though for don't you go out on Abuja go see a when you can Carapagada go see how we get back where ma off ma. Only sign again. Oh no, I won't drive from Umuchu to about 30 kilometers radius. I don't make correct. This school hours Sunday Ekwulobia corners. You ready to buy urban girls, but no, I want to take care of urban care. The whole area, 10 kilometers radius. Governor Nabegata now fly over. Let me over now. You go better. His Majesty. You are welcome. Thank you. You can't get blood. You tell me. The chairman of my local government. Chairman and member of my. I'm not going to MC. So I'm going to go. I'm going to go. What I can Patago at your age, a doctorate degree holder. If we very need many, just a release, right? Oh, my friend, Igwe. Oh, my friend, listen, Onya chairman. Naya Bagidemba. Onya, they Wogunabo. In case I did action. Now, my stadium. Now, I do a lot of things. Now, aguata because the corona. I did him surprise. But I really did the corner. How might go for big call? So, my royalty is blood. No, they can a honorable representative, the chairman, House Committee on Health. About the woman who leave MC. Before I now another 4 years, now I got another 4 years. I go in a chair and they quite all happy. I didn't get it off. I got about a major place living them and to that constituency too. And I have a lot of anom now. When on aguata, I was sending a girl. I seen a health center that are 1 kilometer apart. So that one even body. Epic, then I don't know when I go on to see that I will give up all the teleconsult. By the time all over all, Omeba, Seba, never to refer out like Ekwulobia. General Hospital Ekwulobia. One day I got 4 wonders. His Excellency the Governor is doing there. On our lawyer, that could take a Federal Medical Center. Konyeba, they are recruited now. So go to the Governor. The Ekwulobia of executive of EPA. Town Union. Ekwulobia Town Union. Sorry. God, I have on every club. And you guys are doing fine. I don't know to name you, Nanya. But soon, remember, and card him. Boku Novana. By 18 and 1 day over the Derek. Only a question of Ekwulobia making a better. If you are there, or just Naepo hair. I come one day, and Kufe, even never name Havana hair soup, a man not have a Ekwulobia. And I'm on that by the time I want to handle life for 1 year. I don't need to handle life for 1 year. Odiva them na Niva Kita na Facebook Niva. It could be a Bible line, a guy I gave a Roy Vitor. And the clergy, Namochi. One name will go Victor. I can alone. I'm not going to always get alone there, but I don't know the cabinet. Sit the very belly to November Madiana. I every day, I get on a court.
mgbe a rụchara court anyị kpere mpe bido magistrate court na aguata ebe 1972 my friend onye Ọnịcha bụ the pioneering magistrate ebe abịa ya na-afụ ndị mba ndị oru mba na ndị ibe a na-azụ azụ bụ eju ebe ahụ wee onye Ekwulobia ebe ahụ House of Assembly both constituency 1 and 2 bụ ndị Abụga adịkwanụ proud the revolution a na-enwe infrastructure wise na this part of the world most people are agagharị ama mma na esigo from Igbo ugwu ruru gota wara n'ezi agụrụ ebe ni after the prison sorry ụdị gota m fụrụ awara ebe ahụ onwebeghị ebe m fụrụ a na-alụ ụzọ awara ụdị gota ahụ gota ahụ rụchara ebe 2 meters by width which means ọ ga-collect mmiri niile si from akwa Ezioka ya Bisofia ma ibe niile bụrụ ebudata ba na certain basin anyị rụkwanyere mgbe anyị lụrụ ụzọ nke a because under my regime ka mụ na igwe lụrụ ụzọ anyị ma ife anyị negidere Peter Obi nsogbu gabakwuo be to what our people in diaspora Ekwulobia living in Lagos I mean USA and Canada what they did here in this hostel without water a hostel is and able to see Agamayo chairman Aguata. They send then the works with the principal. Someone used to work a man. I will maintenance cost to keep it up. So that this thing is so God maintain the government. The town we don't have anywhere because always look and this is domicile in our community. So I can for Anamano now go I got a day by during the day outside like other schools. Oh well, if I can have boy artificial intelligence, that's never and if I got the breeding ground for such things, so I can inform everybody. They buy, they now they need to time. Oh, well, even the buy over the day. Now, about the other day, one man make in the Ekwulobia. Cyril was so how much is given, much is affected? What I don't know about it is Cyril. Feel a mark advocacy Ekwulobia, the whole place was empty. Which means our people don't even appreciate, or let's match that money where it's a very bad orientation. Let's match that money where people are never there for food and drink. And maybe if I get here, waiting even at their pockets. But somebody, he taught us in primary 3, 1972. Then video refereeing, Buo National League, I think from 1979, not before I retired. My brother, when I went to the church, I'm from Ekwulobia, even from Umaka, they've been there on our catechist. So most did not stop attend at church level. Now, all the social strata of what happened, the development of this town, most contributed. If we go on the buy and most of them they said their words to this people. We should start appreciating and working towards making this town. So we go and go on. Thank you very much. Thank you very much. Thank you very much. Thank you. The chairman of Aguata local government. Oh, the honor door. You the honor door can actually cover Makihana. Thank you very much. Okay. You were the traditional law of Ekwulobia.
the member representing Aguata to the Anambra State Assembly and the chairman House Committee on Health, Ikenga, PG, Lumba, President of the Ekwulobia community in the USA and Canada, the old girls, principal, management team, because for want of time, Kankulona had already established the protocol. Declare Jaffa I pick up too much, and I don't think there's anything new to add from me and the people. So mine is just two things. One is to appreciate and do the bully upon yourselves to do it, and then the government when we fuku that there wasn't any reason, so to say, first when I have girls school, and so the lawyer, other lawyer na pass it through. But not because of the love and for this community. So actually, I would want to also express the satisfaction and the positive impression my boss with Governor Malu. I'm not honor here today. He would have done that himself. But these are the kind of things he encourages. And I would want to say a big thank you to all of you. About we need to put up this very magnificent building. My prayers, we are very happy as a local government to identify with this project and the thoughts of this project. That was why when I got the information from the president, that day, and what I saw here that day, in fact, I believe Romya, when we did the invitation, I said, how? Obviously, building one follow the decade, if I may use the word. The commissioning. So I know that so much must have gone into making this building what it is today. And I can't, fail to express my innermost satisfaction and gratitude to all of you for doing this today. The old girls, their own widow's mite. In making sure that this school will be a facelift. Now you are the dining. I want to appreciate all of you too. In this sense, the highly inspiration. And when one of them are here today, I believe no contribution no. So I shall make your leadership and the entire membership of the old girls of this very amazing school. Now as Chineke ga agozi ono. Na onye zụrụ nwanyị ọ bụrụ ofu onye ka ọzọ na society ka ọzọ mụ asokwu wee kwelu na that one esokwu m na ndị kwesịrị ike na the girl child, not just that the girl child deserve the best, but the girl child is the best. My the pregnant for the first time. Computer just this morning, incidentally. But just this morning, I say I can't make my baby girl. Oh, question don't you? You're about. Also, my match are okay. You see, I look at the one my good on the good wine. Now, all the good Monday wine, or kind of Bundy okay, where is where Papa hold. Such a week and honor. Cast no gathering man for Jesus. Amen. Because Buzi, my pledge for partnership. Because of the things I saw here, actually, the local government are interested to partner with this school as much as the former chairman the local government and of a truth, no matter how small, to support this gesture in the Munai being America and Canada. And the old girls, I got the Malun Kaigame, so because I will discuss with the principal. I will know your Basalusula, the case we will come. I got man Kaigame. These schools are one of the pilot schools, if I'm not mistaken. I'm when I got the local government, and I am honor or da, and they could go to public schools. They're very important. Public can go all through and smell on private school for once. I'm a product of public school and we have to do everything within our powers to protect
the public schools anyway, especially in this local government area. So this is me saying on behalf of the local government, na I ga abịa ka anyị ga-esi wee nye aka wee fụ na atụmatụ niile a na-atụ maka ọdịmma school bụ ihe nke bịara na mmezu. Daalụnụ. May God bless everybody in Jesus' name. Biko kokwalụnụ chairman aka. Thank you very much. I can't doubt his capability. Ike Chineke ka o ji arụ ọrụ. I will not know that there am. Upon PTA chairman ka nọ nso. Asụọla m ya ihe anyị na-asụ na baị ahụnye a na-ahụkwa. Mana onye a gwara amarago. Thank you very much. Aga m ewerezi igwe ji ekwu okwu nyefe n'aka onye bụ ọnụ anyị ji ekwu okwu na Anambra State House of Assembly. Onye anyị na-ekwu maka ya bụ Honorable Tony Mobike, the House Committee Chairman on Health. Biko ka anyị na-akụlụ ya aka dịka ọ na-apụta. Ọ na-ekwutazi okwu ejezie gbapụ ebe a anyị wee nwere aṅụrị gaba. The traditional ruler of Ekwulobia, Igwe Engineer Emmanuel Onyeneke, Igwe, the transition chairman, Aguata local government, Dr. Chibes of Obike, Ikenga Ekwulobia, PG Ekwulobia, Uzombili, Eziboyem, former chairman, Aguata local government, Ugumba Aguata, President General of Ekwulobia in USA and Canada, Dr. Okudile Zike, my brother, my very good friend. Ndoko Chukwu, Aina Hano. The old girls, Ekwulobia Urban. Ụmụ akwụkwọ na ndị nkuzi Urban Girls Ekwulobia. Biko, ekene m onye ọbụla. Otego anyị nọ, anyị anụgo ihe niile ekwu. Dịka chairman si wee kwu. I don't think there was too much I can add. But I will still start by extending my profound gratitude to Umunai Ekwulobia na Canada and United States for this giant project. However, Nekenekwa the Old Girls Association for the dining hall Hatukwa project there. These are very humongous projects. I mean, if you take a look at these projects, you can only imagine the amount of money expended to bring it to fruition. Nasono, Jisinike. Nkabumbido, Amamono Kageme more. I thank you so much. Because on behalf of Mr. Governor, an American Governor Kwesi na ebe atata. Mana onwe ihe ọzọ dapụta anụ ojebe Umuahia. Very important assignment. The same thing with Madam Commissioner, the Commissioner for Education. As far as I spoke with her on my way to Ekwulobia this morning, and she assured me she will come here. She might still come here. This function is very important to the government. Mr. Governor, Namo extend there his profound gratitude to Nde sponsor this project, Nde Ekwulobia in USA and Canada. The message was sent afford Gomia to Dr. Okudile Ezike, the President General. Mgbe MC na-ekwu okwu and Ugumba Aguata na-ekwu okwu onwe ihe ekwute maka our position in government. Nkwa m na-ekwu unu bụ na oke Aguata amamfu n'aka n'aka. As the chairman, House Committee on Health, anyị nele anya
and so many things in the offing. Overall, just maybe Ikumaka health centers, primary health centers. I mean, enough primary health centers, but we're going to put more if it's. But no other things are in there. Now, out of the 5 nursing schools, and when Anambra, I'm decided by. We are aware and we are looking at that. Like our governor, Professor Chukwu Masoludo, is doing so well. Today, the landscape of not only Ekwulobia, but the entire Aguata local government change go forever. The flyover in Ekwulobia today and that ultra-modern motor park, or anything like it in existence around this part of the country. But I want to tell you, just a tip of the iceberg. And a lot of projects, the mathematical hub and so many other things. In the next 4 years, Aguata Gama, na governor. Bone Aguata. When I send the by Gabalo, one night workable governor. The one in a belly. In the government support at each point in time. I think that Madam Commissioner Elutego. The arrival of the Honorable Commissioner for Education, Anambra State, Professor Ngozi Chumude. Thank you very much. Aina Anabatia, Kaina Batako, the ZDE, Aguata Zone, Mrs. Igwe Charity, Biko Kaina Batako, Biko Nakorona Haka. Yes. Madam Commissioner, you are highly welcome. Yes. Yes, thank you very much. Yes, you're welcome, man. Yes. Madam Commissioner, you're welcome. So, even the Kupuna, Mbaiga Balo, one night workable governor, being a belly. Nkebwabu in our support project and policies of the government. In that aspect, in USA and Canada for this project. Because now, last year, after inauguration of Mr. Governor, Mr. Governor proposed the initiative of public, community, private partnership. But it was in the Mandino abroad, Mandino other parts of Nigeria. Develop their communities. House. I personally also raised a motion to that effect 2 weeks ago on the floor of the House. I personally raised that motion on the floor of the House, calling on private citizens of Anambra State in diaspora and outside Anambra, and even within Anambra State, to collaborate with the government to develop their communities. Because Governor Walai, that na statistics they show na 99.8% of all income na Anambra are in private hands, leaving only 0.2% as income for government, both my IGRO, both from taxes and other sources of income. And statistics also show that now
in every developing society, the government need a minimum of 22% of all income to achieve developmental efforts. 99.8%. MA unleash into development of Anambra State, different communities. Again, a massive leap in developed by, and that's what the governor is calling for. And that is what this project here personifies. When I say, Ndi Melefa Ekenedilu. Upon before Madam Commissioner Bia, the old girls, the school principal, I go to go their address. Mana, nke Ekwulobia Monte, they mentioned something about solar light, which the chairman has addressed. They mentioned, I think, laboratory. They mentioned several other things. Abolafa. Library. And science lab. Science lab. Staff quarters. And principal residence. So, Onomana Aiwa. All I go ijos in the House of Assembly. So, Nkwane today. But I'm a book of Henny in Akoba. Nke me bulu chelu na House of Assembly in Dobeloha. Akabu Mason am me bulu che to Mr. Governor. Oman of Madam Commissioner Adegonum. So Nkabu say Niho Kwaja Niho Mamu. So Governor was it here, Madam Commissioner Naka, or Madam Commissioner of Governor and Afueba. Makano have executive. When I say Nekanen ne bunye nda the very, very humongous. Now, Chineke ga-agọzi your efforts. Tinyelo no reward. Nke amachukwu na-enye ndị na-eme charity work because they have philanthropy and charity. N'ụzọ pụrụ iche. Igwe ana m ekele gị. Na-asị gị na anyị mara na ị nọ. A ga na-abịa na-epe homage. Na-asị gị na Chineke nna ga-ewere ndụ tinye n'ime ndụ gị. Ọ ga-enye gị ogologo ndụ na ahụ isi ike. Ị ga-achịkwa na Ekwulobia ka nka. Na Ekwulobia ga-adị n'afa Jizọs. Amen. Thank you. Biko kokwala na ya aka ọzọ. Thank you very much. Yes, I know Kenya. At this moment, let us also welcome the Honorable Commissioner for Education once again. We are really happy that it is during your watch that the government of Anambra State recruited more than 5,000 teachers. Please, may we put our hands together. And the growth in the academic sector could be linked to your effort, to the advice you give to the governor, to the efforts of your ministry. We thank God for that. And today, what we are witnessing is a kind of partnership which our people had with your ministry. And you are here to see to the commissioning and also to thank God that your ministry is growing. You're welcome once again. At this moment, I think I'll hand the microphone over to you. You make some speeches, after which we'll go there to commission and unveil this all-important project. You're welcome now. Your Majesty, Igwe Sir Engineer Emma Onyeneke, Honorable Doctor, the TC Chairman, Dr. Chibweze Ofobike. Yes. This is a woman. I don't come by fire by force. Honorable Tony Mobike. Onyojika Onyochamma. My Lord's spiritual, beloved ladies and gentlemen, beloved teachers,
and old girls. Wow. Ekwulobia kenekwa m ụlọ ọzọ. Nya, ofu onye ese si nekeni eli anya n'ọnụ ka afụ ka ihe ụwa si adị. O wee sị, ihe dị mma dị mma, ihe dị mma dị mma. Anyị nene ọnụ ya. O wee sịkwa, ihe dị njọ dị njọ, ihe dị njọ dị njọ. Ọkwa ụnụ fụkwa ọnụ adị. Ife dị mma no Ekwulobia. Ife dị mma dị gịnị mma. I honestly want to express the gratitude of Mr. Governor, the Chief Servant of Anambra State, on whose auspices I am here. It is a celebration. It is a thing of joy. And I must tell you, it is a thing of wholesome achievement for girls, for women who have passed through this school, to take it upon themselves to come back home. For that is what you did. You came back home. Thank you for coming back home. Igbo sina esu na alipo. Anene maka mụrụ ma mgbe ọ ya alibata. Ọ ya agọzi agwọ ka ọ ya agọ eke. Mana unu lepụrụ, unu libatara makalia ka unu ma dị mbụ. Daalụnụ. Onye chetala ebe o si malite ma ebe ọ na-eje. Asị m ka nkenekwa unu ọzọ. Ekwulobia Girls High School, Old Girls Association. I bow and tremble. Thank you very, very much. Ndị be anyị jelu mba wee mụta ife dị na mba wee bunata ya na be anyị. Ndị Ekwulobia nọ na USA, Canada bi USA. Ọkwụnụ mana ojemba ife ji ama na ojemba jelu mba bụ na ojechara nata. Ọ bụrụ ya. Ọ bụ na oje tọgbọrọ ebe anya ya amadị na ojelu mba ya kwụ onye furu efu. Mana ọ maka na ojechara nata kọrọ anyị ife ọfụ na mba ka anyị ji akpụ ya ojemba. Unu jezile ejezi. Asị nka nkenekwa unu n'afa ụmụ akwụkwọ niile nọ na Anambra State. Ọ bụrụ sọsọ ndị na-agụ na skuul a. On behalf of every child of school going age in Anambra State, I thank you. And on behalf of every mother, every single mother in Anambra State, I thank you. I want to thank all of you too. And I don't know whether I will thank you on behalf of the fathers. But since I am their representative, I think I will thank you too. And Anambra ga-agọzi unu. Unu melife nwa muzila muzi na-eme. And I want to tell each and every one of us here that children are the future of tomorrow. If unu melife abu unu chepule echi, amaro munu botalife na akọwa. Anyị ebigo tata, unu wee chepule echi. Wee si na echi ga-adịla ụmụazị ya mma. Ọ bụrụ na obodo niile na-echepụrụ echi, with that zeal to invest in the lives and future of their children, onye nwekwa ndị bụ egbe nọdụ n'ọfịa. Anọdụgodi amala ebe ha nọ je nwụrụ ha si na ife abụrụ ome anyị. Asị nka nkene unu. Above all, it is a revolution you have started in Anambra State. People elsewhere, every other where, will look at what you have done today and have a rethink back home. These people have done this. I think we can even do better. So it is a revolution, it is a race for life that you have started in Anambra. I can't even say more because I am overwhelmed. The buildings are so beautiful. The edifices are so wonderful. And I know it cost a lot.
but on behalf of the children too, on whose lives you are impacting. And where this money for this edifice came from, it will return in multiple folds in the name of Jesus. Thank you very much. Thank you very much. Yes, I think responsibility is still on the Honorable Commissioner for Education, Anambra State, Honorable Professor Ngozi Chumude, the Chairman of Education, Ekwulobia, Biko Kaibogotelu. Yes, thank you very much. A special day indeed. Yes. Yes. Thank you very much. Let me hand the microphone over to the Honorable Commissioner for Education, Anambra State. Now the President General of Canada and USA. By the power conferred on me by this wonderful gathering, and standing on your empowerment and that of your people and the wonderful people who renovated this hall, I declare this place fit for the children's usage. In the name of the Father, Amen. And of the Son, Amen. And of the Holy Spirit. Amen. Thank you very much. Thank you very much. Yes, we understand that great things happen with Wow. Oh, fantastic. Yeah. More extension. Yes, the ball. No. Before picture. Before. I mean, Now you have revived the dormitory life again. And people will be glad to see their children here. Very neat. Wow. That is very wonderful. That's the physical education card. So what is going on here? I think about so this is overhead tank. So the toilet and for the toilet and the bathroom, because otherwise it is possible to so and then also but to my below the sumo maybe yeah, so it's been working very fast. So yesterday I replaced the sumo. So all about the so
Because I always say, about a million. What is where I wash. Good, absolutely. Yeah, how is everything? Yeah. So, how big is it? Sorry, I want. Okay, set it. If I'm not near Messiah, is the principal. At least I had trouble the first 20 people in the SS for the first one. Wow! For the year, I was well put. Yeah, so that's actually. I have to talk with Lazy. Yeah. Oh, my headmaster. He's a lion too. Yeah. Yes. Thank you for coming. Yeah. From Ekwulobia? Yes, I am. Village. Yes, Ezekiel. From. No, you see, I. Man, on as well. Yes. Inspection puts smiles. Inspection. It's a wonderful day, a day full of joy and surprises too. So, on behalf of the Chief Servant of Anambra State, Mr. Governor, Professor Charles Chukwumasoludo, I unveil this flag in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Thank you very much. This dormitory was renovated and republished by Ekwulobia Community, USA and Canada, and unveiled on August 31st, 2023 by the Governor of Anambra State, Professor Chukwumasoludo, CFR. Thank you very much. Yes, we can now come up for a group photograph. Thank you very much. Now, how do I go hostel? Good. Okay. Understood. All right, the teachers join. Principal. Okay. Staff. Okay, students next PTA, the town union. The town union. When I join before. On his personal capacity, the president of Ekwulobia Town Union to raise a vote of thanks. Yes. Thank you very much. And of course, the old girl. It takes courage for one to do humanity, for one to engage in
activities that will bring palliatives and improvement to human life. They have just empowered these children. They have renovated this building and it is fit for use. That is a very wonderful thing they have done. And I pray that other people in other communities queue into this type of initiative because the government is all of us and all of us are the government. So whatever we put in for the future of tomorrow is a very wonderful investment. Ma, you heard their complaints about shortfall in the building for staff. They don't have electricity. The building is there, but it's not connected to the national grid and other challenges. How may the state government come in? Gradually, we have told the principal who claims to have been newly posted to make some kind of research, inquire, and then get back to us. We have to have a kind of concrete data on what is happening before we think of intervention. But definitely the government will intervene. Just a summary. Ekwulobia, Emeka, and Ekwulobia. Aso melo onye melo mwanya toya. Ihe nke ha melo, ọ mara mma. Ụmụaka nata akwụkwọ ha ga-ebi ka mmadụ bili n'ebe dịka ebe mmadụ ebe a na-eje mposi ebe a na-awụ arụ ha jidere ya tezie ya ọ dịka ihe a na-akwụ n'ala nga bekee ya ka anyị ji na-ekele wee na-asị ihe ha mere ụmụaka ọ ga-adịrị ha na old girls pụrụ wee lụta na ebe ha si malite na ha ga-edozi ọifọma ọ ga-adịrị ha anyị wee na-ayọkwazi izugbe ndị Anambra ebe ọbụla ị nọ na ụlọ akwụkwọ ife ọma dị mma onye nwere ike ihe anyị nọzi kịta bụ nke onye nwere nyanye aka mee na ihe dị na ọchịchị obodo mụ na gị ka ọ dị ihe a bụ ụmụ akwụkwọ ka a bịara ọrụ ọ bụrụ na esi etu a na-akpakọ n'ụmụ anyị na-akpanye ha uru ahụ ogide ga-ebi n'ọhịa mana ndị Ekwulobia na ọ dị mma iche maka ụmụ na-etolite etolite ọnya ka ha ji wee bịa wedozie ebe ụmụaka na-agụ akwụkwọ dịka ebe nsọpụ ekele ka mma n'aha onye isi udu Anambra State bụ Prọfesọ Charles Chukwuma Mr. Governor ka ndị na-ekwuru ekele na-ekwunye na asị ha daalụ na ya. Thank you. Spirit. Amen. Merciful Father, we thank you for the gift of this day. We thank you for the gift of our lives. In a special way, we thank you for granting us the opportunity to gather here this day to celebrate the good works of our brothers and sisters, the alumni members, and also our brothers and sisters living in the United States and Canada, who gathered us by their good deeds for the progress of this institution. We thank you for granting safety to government officials, the commissioner, the chairman of the local government, the house member representing our local government, and all government officials, and particularly your blessing to our traditional ruler and his cabinet, and the PG of this town and those helping them. Continue to bless this town. We remain your children and will never move away from you. Grant us your
of the major challenges. And you know, in the building that has collapsed almost. So when you started still one, started another 5, and also another 4 because there was a building that nearly collapsed. So they started rehabilitating from the foundation. At the back, which costs a lot of money. So these are part of the challenges. Ndị obodo oyibo ayọ kwado ibe mere no obodo oyibo digbo egwu ndị egwu obodo oyibo ndị egwu ada Ekwulobia ebidobe na-egwu nne nwoke ama akwụkwọ nna nwaanyị ama akwụkwọ